ete ụgba na unye na ahụ ọchabazi ọcha nke ọ chafọdoro. Ekele m. Kamgbe Kenneth Okonkwo sịrị na ọ bụrụ ya na Peter Obi, o kwerela maka ụzọ ihe atọ bụsọ Peter Obi ya na ọwa ozi dị iche iche tụmadụ na onyonyo telivishọn. Iwe Kenneth Okonkwo nke mbụ bụ na Peter Obi megburu ya. Nke abụọ bụrụ na Peter Obi eji ya anya ọcha mee vụgavụga ihe ọ ga-apụta ya pụta maka ichekwa akwụkwọ nhọpụta vootu ndị ala anyị tụọrọ ya n'afọ 3 gara aga. Nke atọ bụrụ na ọ na-eme ka ọ bụ naanị ya bụ onye Igbo tozuru etozu maka ịzọ ọkwa onye isi ala Naịjirịa, ka ọ bụ onye ọ dịkwa na o ruo n'inwe akwụkwọ enwo ka o site n'ọyọ laba na mkpụrụ. Iwe Kenneth Okonkwo nke mbụ na Peter Obi megburu ya n'ụdị mmetụtara ntụkwasị obi o nwere n'ebe ọ nọ. Na Peter Obi jere nọnyere Julius Abure na ndị otu ya na nzukọ n'agbanyeghị ọrụ ụka ya zụnyere ya na ha na-agbụ ya ọta azụ. Nke ahụ pụtara na Kenneth Okonkwo amaghị na Peter Obi dịka onye ndu otu Labour Party n'oge ahụ nwere ndị ọzọ na-ezụnyere ọrụ ụka, na Peter Obi na onwe ya nwekwara echiche na nghọta nke ya maka isi aka nri na aka ekpe. Nke a dosịa ka ọ nọ n'agịga ama ihe ọgbamgba n'ahụ, maka na ọ bụ Kenneth Okonkwo naanị ya kwuru na Peter Obi eji anya ọcha mee vụgavụga ihe ọ ga-apụta ya pụta, chekwa akwụkwọ nhọpụta vootu a tụọrọ ya n'afọ 3 gara aga. Ka anyị hapụ nke ahụ maka ozi ụga ọzọ, ka nke a ghara ito ogo gafee oke. Na Peter Obi na-eme ka ọ bụ naanị ya bụ onye Igbo tozuru ịzọ ọkwa onye isi ala Naịjirịa, ka ọ bụ onye anyị ahụghị ka Peter Obi si egbochi onye Igbo ọbụla ịzọ ọkwa onye isi ala Naịjirịa, tụmadụ ma e bụrụ n'obi na iwu ọchịchị ala anyị nyere nwa Naịjirịa ọbụla ikike ịzọ ọkwa ọbụla o ruru ogo ya. Anyị na-ahụ Peter Obi ka ebube Igbo, maka na kamgbe ala anyị banyekwara n'ọchịchị Ebebere Ugobere nke 4, dịka o si gbasata ndị mpaghara Southern Nigeria, na mpaghara zone South West achịa n'ọdị ka afọ 11, South South chi afọ 5.1, South East achịbeghị ma ọlị. Ọ bụrụ sọ Peter Obi pụtara jiri mmụọ mmadụ anaghị abụ nwata ma anụ ọsọ gbue zọọ ọkwa onye isi ala Naịjirịa n'afọ 3 gara aga, ma gaa zụọ ya ọzọ n'afọ na-abịa 2027. Ka Peter Obi ọ bụ onye? Ka anyị lotere Kenneth Okonkwo na ọ bụ naanị Prọfesọ Yemi Osinbajo bụbu osote onye isi ala anyị, na Peter Obi naanị ha ka otu ndọrọ ndọrọ ọchịchị Democratic Party nke Amerịka kpọrọ bịa nọnyere ya n'oge oriri na ọṅụṅụ ngwụsị ahụ ndị otu ya ji tụlee ka ịchụnta nkwado ha maka ịzọ ọkwa onye isi ala Amerịka nke gara aga si aga. Na Peter Obi chịrị Anambra steeti afọ 8, Anambra steeti malite ịgba onye nke mbụ na nlele akwụkwọ WAEC na NECO site n'onye nke 27 ọ na-agbabu
wee gbaa ya bụ onye nke mbụ afọ 3 zuru oke. Na Peter Obi bụrụ ọka ibie n'ime ndị ọchịchị steeti 36 ala anyị na ụdị ụlọ ọrụ gọọmenti etiti na-ahụ maka ọrụ okporo ụzọ ji nye ya ihe ịrịba ama ncheta na ụdịkwa ngalaba otu ụwa UNDP na-ahụ maka ọrụ mmepe n'akụkụ ụwa dị iche iche ji nyekwu ya ihe ịrịba ama ncheta na ụdị ụlọ ọgbakọ ọkaka ala anyị sineti ji bunye okpe ekele maka ịbụ otu ugo na nchekwa ego nakwa otu Anambra steeti si kasịa surugede n'ihe gbasatara ego. N'ụlọ ọrụ DMO Debt Management Office welere ya aka n'elu maka otu o si bụrụ Anambra steeti bụ opekata mpe n'iji ụgwọ n'ala anyị niile. Na ọ bụkwara Peter Obi kpara ike dị iche iche tụmadị hapụ $300 nakwa $100 na $50 ka ọ chịrị na-apụ n'ụdị ka Anambra steeti wee lụba olu mmepe n'ọgwụgwụ ọchịchị nke ya. Kenneth Okonkwo ga-ahụlana ka ngwere si abịara ya ọrịrị site na nkụ arụrụ ọ kpara site na iwegara Peter Obi ọnụ n'ụdị na-akpọtara ya akpọmasị. Agụta agbawa ndị hụrụ Peter Obi n'anya, n'ime ha ndị nwedoro mmasị maka otu Kenneth Okonkwo si kpaa ike mee nke ọma n'ihe egwuregwu nkiri ibi ka onye nwe living in bondage. Ọ ga-edobela Kenneth Okonkwo anya na otu ọkpa anaghị eti isi akwụ na agwọ na-atụ mbe na ala ezie n'iyi na mmiri na-ama okwute na-awụ ya ahụ na-ete ụgba na unyi n'ahụ ọchabazi ọcha nke ọ chafudoro. Ọ maka nchegharị na nchigharị. Abụ m Chukwuma Ogbonna. Onye ọma, kedu ka ozi uga si masị m ka o si masị gị? Biko mee ka mata na ohere like maọbụ comment ma zigara ya ndị ọzọ.